ndị bi na St. John of God Mission Road Ọka nakwa ogbe ndị ọzọ ha gbara agbata obi abagidego n'ịkpọ ganagani n'ụzọ udo ha ji wee jee na ụlọọrụ Enugu Electricity Distribution Company EEDC ụlọọrụ nke dị n'Ọka gbasara etu esi wee nye ha ọkụ kamgbe ọnwa atọ gara aga. Ndị a na-akpọ ganagani bụ ndị na-agụ egwu dịgasị iche iche ha ji egosi otu obi si wee dị ha si na St. John of God Road wee luo ụlọọrụ EEDC dị na Zik Avenue Ọka. Paul Ezeoke bụ onye ọrụ anyị gara weta akụkọ a ka o si wee gaa. ndị a na-eme ngagharị iwe bụ ihe ederede dịgasị iche iche nke gụnyere EEDC nye anyị ọkụ, EEDC ebee ka transfọma anyị dị, ọ dị na ọnwa atọ anyị afụghị ọkụ ma tinyere ihe ndị ọzọ. Ndị a na-emegharị iwe bụ onye isi ndị EEDC n'afọ maka operations bụ injinia Nwachukwu Obinna nabatara mgbe ha rutere n'ụlọ ọrụ ha. Okwuchite okwu ndị otu a bụ Maazị Shuks Igwilo sịrị na ogbe ka onye ọzọ bi na ogbe a bụ Maazị Shid Gabriel sịrị na transfọma bụkwanụ nke megoro ochie nnukwu nke ibu ọ na-ebu karịrị ma tụta aro si ka ewelu transfọma ọzọ ga-anọ n'ogo 500 kVA wee dochie anya nke anọ na ogo 300 kVA iji wee fụ na ọ na-enye ọtụtụ ọnụọgụ ndị mmadụ bi na ogbe ọkụ dịka o kwesịrị, ma kwukwe na ọ dịkwu mkpa ka e were ihe njikọ wee tinye na eriri waya nyere ọkụ n'ogbe a ka ha ghara ịdị na-ejekọ, nke ọ sịrị na ọ na-abụ ha jekọ na ọ na-enye nsogbu n'ebe transfọma nọ. Ka ọ na-azaghachi ka onye head of operations nke EEDC bụ injinia Obinna kelere ndị otu a otu ha si wee bịa inye mkpesa ha n'ụzọ udo ma kọwaa na ọ bụkwanye ọfụọ ka ya bidoro ọrụ n'Ọka, nke bụ na ya amaghị maka ọnọdụ a dị otu a, mana ọ kwere ha nkwa na kịta ya matara na ọrụ ga-ebido ozugbo ebe transfọma dị site na ịmata ọnọdụ na ogo ọ nọ na ya iji wee mata ma ọ bụ nke a ga-arụzi ma ọ bụ nke ya eme ka ebunye ha nke ọfụrụ. Ọ gwakwara nkwa na ụlọ ọrụ a ga-edebasị anya mkpesa dị iche iche ndị otu a wetara na ụzọ a ga-esi fụ na akụrụngwa dị iche iche na-enye ọkụ n'ogbe a bụ nke a ga na-elebara anya mgbe na mgbe iji wee fụ na ọnọdụ dị otu a adapụtaghị ọzọ, mana ọ gwaziri ha ka afọ na-akwụ ụgwọ ọkụ ha mgbe na otu ọ kwesịrị iji wee kwalite aka ọrụ ụlọ ọrụ a. Site n'Ọka, abụ m Paul Ezeoke.